Ego na kan jigu. Iji 50,000. 50. 50. Okwi na alim 20, meche na kwasim 30. Cholo. Ana ngi 20. Akube gi nken jigi. Nsara ga ke won kwa so nyam e di wicked. Akwa me njire ju ugbe m na ani. Akube gi nken jigi ebim. If from Cape Black, 30,000 now. I am not sure. Kids come there. Now they never leave you. They have left you behind. I'm going to continue. Imaze go ni jim. Obodo imaze go ni jimu. Na ajuga ajude eton kwa na ajuma ajuju. Ogi jim ta 5,000. 30,000 come there. For you to ajude eton ojukwa ma ajuju 5,000 agago. You don't know what is going on, Allah. 100,000. I can dig. Ogi jim about 40,000. 40. Iye kwa go na nji kita ka ni iye ekwu. Onye obodo. Ije 50,000. Anya ka ị na-ekwu ya nwe pride ije 50. Ka ntụma o nwa efulu iri. Okay. Eji gị 50. Jide gị 20. Jide gị 30. Jide gị 40. Okay. Ka ka balance ka onye ọbụla nwere onwe. Ịma so ekwu ugo ju eme gịnị onwere onwe. Kwara chọrọ ikwu okwu. Nsogbu adịrọ. Unu mana nwụọ onwe ka nsi nwụọ kịta achọ m afụlọ ụnụ ya abịa mgbaru mgbọ bịa burial tinye ego na envelope at least unye eti like as friends m ụnụ bụ unye eti like 10,000 na envelope so ego afọ unu ya enye ndị be anyị ma nwụọ mma ma nọọsụ ya ebe a kịta so nwụọ no need just ụnụ bịa ụnụ ebe akwali enyi nwụọ mmanya ya nwezi onye unyere ego ya nwere onye unyere ego so mma minus 10,000 na nke gị. Excuse me. Minus 10,000 and kege. Minus 10,000. Then kege. Aha. Then next week, for my birthday, I know China ya uyeri unya ngomaya. Uye go tell you gift. Ta cake. At least gift of 10,000. So gift of unya nyam next week for birthday. Kai manos zie ya eba. Malego ne phone, we malego ne map. Chai! 10,000 get off for 30. Mmadụ ọsọ ka gị fara m ejizu go ụgwọ mana ga kanta balance go. Photo. Ejizu nwanyị 0 because 10 cancel 10 is 0. I may na mass. Nke ga afford 10,000. Nke ga afford 20,000. Then onye ji ụgwọ nwee obele ga na-ewepụ ya. Ọ bụ na nwa alaba gị na rụla bank jụọ ya. Ndị bank na-akpọ ya money compensation for debtors. Will you keep quiet? Ewepụlụ gị 200,000 ka iwe nwee ike ikwu gọọmenti na-emekwe so unu ya enye money compensation so ewepụ nke gị kịta ụfọdụ 10,000 Mana iwebugo 5 na nke m na. nke afọ ịjụ m ajụjụ then nke gị eburu ibu so 5 ka kwesịrị ewepụ so 5 a kịta ifo na ịnọzi minus 5,000 so njụ nwa dị ejizi 5,000 kịta No be juju be that. nge nwa 5,000 ka ego nge nwa 5,000 na kege, afford 15,000. Then on my wedding day, I don't know if you go tell him gift. At least when you turn and go do men on suit. Yes, so I'm not the one man, money meli achibi. So men on suit, on press me at two me go to all them 10,000. So I met 10,000, if not 10,000, can go give for them. Okay, edge is in give 5. If not okay, yes, edge is give 5. If not go, I be edges him 5 keta. Again, go ahead and more that to ego. Say, catching 5,000. You can get up for 10,000 or 45,000. So, my again 10,000. In 5,000. In 5,000. Nyage 5,000. You would 5,000 now, you Jim. You know, You don't know what is going on, Allah. 5,000 now. You Jim. In your Benjanonia. Yamia. Ego nya emecha nye ya aka misi gị nye ka mbala say 5,000 mana ọkpọ nwa so no need nye ya because ịma awa nye ya were anye this year so I'm protecting his future achọrọ m ka ọ na gị check wetara so akịta anyị akanta balance go welu 5,000 a iji ihe apụzi m nye onye a ba echi wetara m 5,000 anya gị kili ebe nwa nọ
Ndezi gị 10,000 again. Onye obodo. I'm trying to secure your Gị future. nwa na-agwazi nka m mesi wee na-ebi ndụ m nke bụ future. I'm trying to secure your Asị future. mpa m ka ọ gịnịzi. Ihe ga-eketa idi ya nwa ịgbara aka echi ịkwụrụkwa bịa ebe a si mbinye gị ego ma bụ ngwa gị ma bụ ịpụọ zugbo ohi ejide gị mụnye gị ọkụ anyị nwabụ friends atasịkwa ya 10,000 ọzọ. So I'm trying to protect you and protect ourselves. Sefini any other thing onye ọnwụ na-agwa na-eme wedding. onwe ihe ọzọ. So ego m binye gị n'obi ọma ka isi ọtọ a wee gbalị ilu m ego. Madam ọga anyị anaghị ebe a kanta balance onye a madam echi niile weta 5,000 m ebe a mgbe anya ji wee kili ebe nwaanyị nọ nye ya simple as that were 5,000 ahụ iji balance ya maazị saa abịa sọ ife na mejuru n'ụgwọ onye ikpeazụ pụrụ ebe a pụọ ọkabalụ mechiere m ga-eru ebido na na-echu ebe a ka mmiri aka nta balance bụ nwozi onye nji ụgwọ afọ ya disturb ma ọrụ na ndụ ihe ọrụ na Bible the first shall be the last. Shot by the Gardner Victories.